gele akụkọ ụwa. Gị onye ọma na-ege anyị ntị, ekele m gị. Akụkọ ụwa nke taa na-abịala gị na nnukwu ụlọ anyị ndị mgbasa ozi Amaokwe TV. Ngwa gele isiokwu ndị anyị jiri mere isi akụkọ. Ndị ọkaikpe nke ala anyị ekwuola na ya bụ ebubo ndị otu Labour Party site n'aka nwa amadi bụ Peter Obi, onye nke soro wee zọọ ndọrọ ndọrọ ọchịchị nke ala anyị, bolo onye isi na-achị ala anyị bụ President Bola Tinubu ịbụ onye atụburu nga na mba USA abụghị eziokwu. Aka na-achị obodo anyị bụ Gọvanọ Peter Ndubuisi Mba anọọla 100 ụbọchị n'oche dịka aka na-achị Enugu steeti. Nke a bụ ozi isi mba ofesi. Onye isi na-elekọta ụlọ nchekwa ego bụ United Bank of Africa (UBA) n'afọ ịchafụ, nakwa onye isi ndị Amaokwe Development Foundation (ADF) n'afọ ịchafụ bụ Maazị Samson Aneke ewetala anyị ozi maka njem ya na mba Congo. Anyị nwekwara akụkọ ndị ọzọ anyị ga-akọrọ unu. Ngwa geluzie akụkọ anyị ka ọha n'uju. Akụkọ bụ m Nwaada Ebere Osmond. Ndị ọkaikpe nke ala anyị ekwugo na ya bụ ebubo ndị otu Labour Party site n'aka ya bụ nwa amadi bụ Peter Obi, bụ onye soro ndọrọ ndọrọ ọchịchị ala anyị, bolo onye isi na-achị ala anyị bụ President Bola Tinubu ịbụ onye atụburu nga na mba US abụghị eziokwu. Ọ bụ n'ụbọchị Wenezdee, mkpụrụ ụbọchị 6 nke ọnwa Septemba afọ 2023 ka mmadụ 5 ndị ọkaikpe na onye isi ha bụ Justice Haruna nọ wee kọwapụta wee kwuo n'ụlọ ikpe nke dị n'Abuja na ndị otu Labour Party ewepụtaghị ihe njide aka nke gosiri na onye isi na-achị ala anyị bụ President Bola Tinubu bụ onye otu ndị All Progressive Congress (APC) n'afọ ịchafụ bụ onye atụburu nga na mba USA. Ya mere ha jiri wee kwuo na ya bụ ebubo agaghị agazi n'ihu ọzọ. Aka na-achị Enugu steeti bụ Gọvanọ Peter Ndubuisi Mba anọọla 100 ụbọchị n'oche dịka aka na-achị Enugu steeti. Ọ nọ na ya bụ ụbọchị Wenezdee, mkpụrụ ụbọchị 6 nke ọnwa Septemba afọ abụ 2023 chetara ndị Enugu maka nkwa o kwegasịrị ha. Ụfọdụ n'ime ya tinyere inye ndị Enugu mmiri tupu o ruo mkpụrụ ụbọchị 180, ịlụgasị ụzọ dị 81 nakwa flyover 2 na Enugu, ime ka Enugu na-adị ọcha site n'aka ndị Eswoma, nakwa ịlụgasị ụlọ ọgwụ nakwa ụlọ akwụkwọ dịgasị iche iche na mpaghara Enugu niile gbaa gburugburu, na ihe ndị ọzọ dịgasị iche iche o kwere na nkwa na ha agawago n'ilu nwayọ nwayọ. Nke a bụ ozi isi mba ofesi. Onye isi na-elekọta ụlọ nchekwa ego bụ United Bank of Africa (UBA) n'asụsụ ịchafụ, nakwa ndị Amaokwe Development Foundation (ADF) n'afọ ịchafụ bụ Maazị Samson Aneke ewetala anyị ozi maka njem ya na mba Congo. N'okwu ya ka ọ nọ kene onye ọbụla maka nkwado ya na ekpere ya kemgbe ọ gara mba Congo ịhụ onye isi na-achị ala ahụ maka agamnilu obodo anyị niile. Ndị Amaokwe TV ewetala anyị ozi maka onimozi nke late Chief Michael Onigwe Eze Mmiri, onye nke eji nwayọọ bụ ije wee mara, bụ onye emere emume oyimozi ya n'ụbọchị Fraịde izuụka gara aga bụ mkpụrụ ụbọchị 25 nke ọnwa Ọgọst n'afọ 2023 n'ezinụlọ be ya
n'obodo ha bụ Ọwa Village, Ụmụnnebeagụ na Obinagụ nke dị n'okpuru ọchịchị Udi, Enugu steeti. Ha nakwa ewetakwala anyị ozi maka agbamakwụkwọ ndị Amaokwe TV gara na Our Lady of Lords Koka nke dị na Lagos na ụbọchị 2 nke ọnwa Septemba afọ 2023 nke dị n'agbata Maazị Chukwunonso Miracle Ọya nakwa Nwaada Chinaza Ekpele Lucy bụ ndị Umudim Ụzọ Enugu Autonomous Community Amaokwe. Gee ntị n'ọkwa dị oke mkpa. Dịka emume Krismas na-abịa n'ilu, chetakwa na ndị Amaokwe TV na-aga mba dịgasị iche iche n'obodo dịgasị iche iche maka emume dịgasị iche iche. Ya mere, chetakwa ka ịkpọtụrụ Amaokwe TV maka ya bụ emume gị nke na-abịa n'ilu. Ndị be anyị ọkwụ ka ọla anyị n'ọnụ nke ụbọchị taa, ma tupu anyị anwụsa ọnwala, gewo ntị ọzọ ka ị nụrụ isiokwu ndị ghọrọ anyị isi akụkọ. Ndị ọkaikpe nke ala anyị ekwuola na ya bụ ebubo ndị otu Labour Party site n'aka nwa amadi bụ Peter Obi bụ onye soro ndọrọndọrọ ọchịchị nke ndị isi ala anyị bolo onyeisi ala anyị bụ President Bola Tinubu na ọ bụ onye atụburu nga na mba USA abụghị eziokwu. Aka na-achị Enugu steeti bụ Gọvanọ Peter Ndubuisi Mba anọọla otu nnarị ụbọchị n'oche dịka aka na-achị Enugu steeti. Nke a bụ ozi isi mba ofesi. Onye isi na-elekọta ụlọ nchekwa ego bụ United Bank of Africa (UBA) n'asụsụ Ịchafụ nakwa ndị otu Amaokwe Development Foundation (ADF) n'asụsụ Ịchafụ bụ Maazị Samson Aneke ewetala anyị ozi maka njem ya na mba Congo. N'aha ndị niile nyere anyị aka chịkọta akụkọ ụwa nke anyị tata, tinyela onye nhazi ya bụ Ọya Hilary Chukwuebuka nakwa ndị ụlọọrụ Smart Media Africa na onye na-akpalụ m aka n'igwe bụ Nwaada Chinelo Okafọ, ka mụwa bụ Nwaada Ebere Osmond ji asị unu daalụ maka ige ntị. Ka emesịa.